Mbona? Ifu ni Roma. Mwako. Isn't it for Ginani? No bigger. Mama, what you need? The man isn't it for Ginani? I can't hear you. Oh, you're not one. What about that? Oh, you just tell me. Manon, Manando, Matayo. Ya wuru na Adanna nke ezinne. Mposi nke ọzọ a m gara ịhụ nwata nwaanyị a. Ọ sị na ọ ma mbịa. Adanna tibi. Sị na ọ ma bịa. Ọ sị na ọ ma mbịa. Ihe mekwara? Ekwa dị azụ. Eziokwu. Ezinne hụrụ m n'anya. Akataghị ya n'akụkọ. Ọkụghọta. Ya ka m na-asị ka anyị ji ajikọ aka ọnụ lụọ ọrụ lụpụta ọrụ. Ka anyị lụọ ọrụ lụpụta ọrụ. Ama otu m ga-esi wee kọwa yapụ n'ụwọta. Mana o nwekwara ọtụtụ ihe m kwesịrị ime ka nwoke. M chọrọ ịkpọrọ Ezinne ka obodo. M chọrọ ịkpọrọ ya gaa obodo ọzọ ebe ịfụnanya dị. Ebe m na ya ga-ebiri ka di na nwunye. Nwa mmiri tọgbọ iko. Ka m chọrọ Mbona? Mmadụ ibodo. Ịpanụ n'obi igwe. Ịpanụ iti igwe nke. ma ya. Ịmara Adakụ hụrụ ya n'anya karịa mụa. Nna gwa nne gị oge ọ bụla m gaa na nke ọ na-asị m n'ọfụrụ m n'anya mana nna anụ otu ndị mmadụ na-ekwu na nwoke ahụ na-aga na nke ya. Ọjọ enyi m nwoke. Ndụmọdụ m na-enye gị ugbu a awụ ihe ọzọ. Ọ ka gị na nwoke ma na-akwafusi ọbara ndị mmadụ hapụ ịbịa mawa aka. Agụmba gbagide eziokwu. Gwa ya ma ọ bụ na ọ ga-anụ. Dakwa aka na ntị. Ọkụ ịgbara igbudu. Ọ na-egbu mmadụ ka ị na-egbu ọkụkọ. Biko lapụ igbudu. Eziokwu ka m gwa gị o. Ka anyị lụọ na Chineji. Ka anyị tọpụ na ọrụ a dịka nke anyị. Ekwe mmanya ka nwa biko. Lapịa gaa lụọ ọrụ. Akede. Igbo. Ka eke usi weje. Igwe. Nwa nwoke agbaba n'ime ajọ ọfịa dị n'obodo anyị. Eziokwu. Egwu agụ nụ. Nkolo onye ọzọ anyị na-atụ egwu. Kịta ka anyị ga-egwulewe nụ. Igbudu. Bịa ndị iche. Ngwanụ. Nye m dore ka m na-akịdịkpa.
Ikedi. Ikedi otu a ka isi na Igwe Jikoike jide Ikedi gbufo dunia na mmụọ ọ dị ọkwa mma chaa otu ka m ga-anọ n'ebe a ndị abịa ebe ala nwụdị ka onye ọ chọziri kịta ka onye Igwe Jikoike dịnyegoro afọ ya n'akwụkwọ ọnwụ ka onye ọ chọziri kịta Ofeke nke a biko ọgwụ a Igwe Jikoike nyere mmadụ mezụ onye pụta ya na ọsọ anyị eme ka uri ọ na-azụ nke Igwe na-achụzi ọsọ anụmanụ Igwe nwebiri ebe ifuru ihe anụ obugo ebe ifuru onye nka ọnụụdụrụ ọsọ ọgbara ka ezi ejide mgbara ahụ ọsọ Akidi. Igwe. Akidi. Egwu dị m na-arụ. Ezigbo egwu na-atụ m n'ime mmụọ m. Igwe. Kezi igwe bụ na-atụ gị. Nwata ahụ nukutere. Kedu ka a ga-esi wee so nwatakịrị ya? Ndị mmadụ agwara ya na mgbe Igwe Jikoike abụrụ nne ya. Igwe ka ofu na ndị nwunye gị n'oge ma zụkwanụ nwa nwekwa n'iyi na ọ gaghị abụ onye ọbụla maka nwa. Akidi. Igwe. Ị mụrụ na mmadụ bụ mmadụ. O nwere ka ọ ga-esi luo ha chefuo ọnwụ ma hara ka anwụ kwuo eziokwu. Akidi bụ ọka m na nwunye ọ gịnịzi? Igwe egwu na-atụ m. Egwu gịnị? Ụdala Igwe ime na-eme ya egwu ji m. Igwe egwu na-atụ m. Egwu na-atụ m Igwe. Ụdala m? Ụdala Igwe ọbara ebe niile. Igwe ka ndị achie n'obi ya. Ngwa gaba. Ụdala m. Chukwu abịa ama. Ọ kalọ mma na nwaanyị a nwụrụ ka ọ mụọlụ nwa nwoke. Ekwene ka ihele mee m. Ekwene ka ifele mee m. Ka ndị iro m chi ama ọchị ekwena. Hai! Ala Ofeke. Ekwena ka ifele mee m. Igwe Jikoike.
Ojime ogene. Ogene. Igwe. Egwu na-atụ m. Egwu na-atụ m nke ukwuu. Oh! Ogene me. Gene. Igwe. Walk on you. Oh no, Igwe ọnwụrụ na. Ojime bia. Bien come bia. Yes. Can make obere gị na ntị. Si ma anọkata nnu n'ọnụ mmadụ maọbụ na ntị mmadụ asị na nwunye m na nwa nwụrụ. Ife ị ga na-agwa ndị mmadụ bụ na ọ mụchalụ nwa nwoke nwụọ. N'ife nkwu. Igwe, qu'est-ce qu'on te chez moi? Onye ka ịbụ igbu ya okwu n'ọnụ. Igwe JIKOIKE kwu okwu iti ọnụ. Igwe ngwa gị ka ị ga-eme. Ọ bụ na ị mere ya. Otu a nwunye m na nwa m si wee nwụọ. Otu a ka ị ga-esikwe wee nwụọ. Igwe gị jụrụ. Ama eme otu isi kwuo. Igwe. Akịdị. Igwe. Akịdị. Igwe. Ife m na-agwa gị. Ị ga-aga bụrụ dala m na nwa ọmụrụ nwụrụ ahụ. Bụrụ ha nie. Nwaanyị jiri ime ma nwunye m a ekunyela ka o jido. Ekunyela nwaanyị kutere obi. Tupu ụtụtụ echi okwu ọkwa akwa. Wee panefa. Anugị. Igwe anọ n'okwu. Agịdị. Anọ n'okwu. Igwe. Gaba. Bupu. Egwu atụ. Egwu atụ. Biko egbukwana m. Ana m arịọ gị. Anarụ m egbu gị. Abịara m inye gị ndụ gị. Onye ka ị bụkwa? Chefuo onye nwụ. Gbafuo n'ebe a. Olee ebe m nọkwa? Ebe ị nọ wụ ọhịa ọjọọ. Gbafuo. Anwụrụ m anwụ? Ị nwụrụ anwụ mana enyego gị ndụ gị. Gbafuo. Adakụ nwaanyị ọma. Oje. Ọmalịcha nwa. Onye m ji eme ọnụ. Adakụ. Onye m fụrụ n'anya. Nsị ka ndị afọ gị taa. Ka ime. Oje. Adakụ m. Oje. Adakụ nna ebe a. Ọ maka gị ka m bịara ebe a. Oje. Naghachi azụ n'ebe isi bịa.
n'ụwa ajụgo m ewere m ụlọ obibi n'ụwa ewekwuru m ụlọ obibi be ndị mmụọ kedu ebe m agazi wee biri ọ ga-aka mma na ịlaghachi were ebe isi mba akụ nwere ebe obibi dịrị gị n'ebe a laghachi ka m gabazie ka m ruwezie ka atụrụ na-ewere onye nche